Anyị ejebe ịmata ndị ahụ jikwa ife n'ogbe. Peke ụbọ, apeke peke ụbọ. Anyị ejebe ịmata ndị ahụ. Ọgaranya maka o. Anyị ejebe ịmata ndị ahụ jikwa ife n'ogbe. Bench kelekele n'ogbe, akaụntụ melemele n'ogbe. Egwu mgbe egwu mmili. Gwa gị ihe, anọzi m n'ofe, I tell you. Ah, chere, chere ka m kpọrọ gị. Chere, just give me a minute, I will call you back. Hey, Chief Imo. Ikwetọ. Aleke Megan. How far now? Chinekele. Aleke Megan. Chere, chere, chere. Anọ m na nrọ ka amụma anya. Ikwetọ. Nwanne m. Ọ bụgoro ihe. How are you? Dịkwa m ọgwụnwa moto kan. Yeah, one of my cars. Eliza nne m ooo. Hey! When you na-eti otiti like this? Mụ na arapụla m. Ụmụazị ibe m niile m na ha kwụrụga school, onye ọbụla agbawaracha n'akpa. Ndị ụwa mmadụ ledịnego na-agbasa bọọlụ mgbe ọrụ na-amadata eledego m na na-ediri ihe na klaasị m. Yeah, you don't do that. You don't do that. Eh. I carry gum those things. Ee! I just came back. I just came back last weekend. Isi esi. I just came back from Australia. This Hello, came back Australia? from one. Get a My bread. brother. Yeah, bread in Nigeria. Let me see. Let me see. Ya wụ bread anyị ebe. Wow. Bread ya ma na ma ọ n'ụlọ shade ka e mere ya. Are you serious? Ma chukwu. Ya bread ụlọ shade. It's nice. Nnọọ. Chief Imo. Enwune. Hey! Oh, Eleghị megwa n'ebe. Nna m na-eche the particular agent nwere this property. M chọrọ i-purchase this property. What's that? Jiri. Echiri ụzọ ụlọ. Yeah. Even on Tuesday, I purchased him one land at Kenyanakpea, New Owerri. New Owerri, beside that Mimi. Ebe ala na-agala ọnụ. Yeah. Ịzụrụ ala. Echiri ịzụ m ụlọ ụlọ ukwu na hotel. Igwe na apụla. Kọtama m uwe ka nnela. Ikwetọ igbutọọla agụ ikwetọ ịbịa ahụ gbutọọ ihe niile wụ tọ tọ ya na-ada tọ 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 tọ. Hey, igbutago igbutago ude ebube ude ebube. Nke a obere njọ na n'ime ihe ndị anyị na-emegasị. Are you serious? Ọkwa nke m go na azụ Pasmark, Pasmark International Secondary School nọ na Mbaise ya. Pasmark ndị a na-eyi purple check na purple trouser. Ehe, gbam. N'azụ ya. Ahụ ya. Gburiele. Ọ bụrụ ehuru asa n'ọrụ. Ana m like all these things. Ee, ọhịa na-eji akpọrọlụ ndụ ebe. Anyị na ọrịa shuga na-alụkwa na ị ga-eme agha. Nnọọ, ịbatago? Ee, mana chekwa m agwago ihe ị gaga na-etinwoge ndị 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 ga-azụ ụlọ n'aka ma ndị agent na ihe ndị a. Ị kwesịrị ịdị na-agara ihe. Eche m ị nwere handset. This phone na-eji n'aka nga. Gị were handset gị nụ. Gị were ya kọnjọọ yulo yulo.ng www.yulo.ng ya kpughe ma ị chọrọ ịzụ ụlọ, ma ị chọrọ ire ntụ ụlọ, ma ị chọrọ ịza ala, ma ị chọrọ ịrụ arụ ihe ọbụla gbasara ihe azụmazụ na ihe eremere na ihe renting, enwere ihe ị chọrọ ị na-agịda enweta nke ahụ ka a na-eme gị were ego gị nye ndị agent ha rie ego ha niile agwụ. Enwere nwere nwoke chi ha na-alụ chi franda pol galalụ ọwụ n'ime yulo yulo.ng ọwụ webụsaịtị emepere ọhụrụ. Ndị chọrọ ịtụ iwu mgbe ahụ na ị nwere ụlọ ị ga-ere ere gị see ya foto lọnja ya n'ime, tiga address, ti ihe niile, onye ga ngwa lọnja ya hụ ya kpamkpamkpam akpọla gị na phone. Very very genuine. Gị na mmadụ enweghị isi kọrọ m aka bakwa kwụ ụgwọ agent fee, kwụ ụgwọ searching fee. Ma ị chọrọ ire ntụ ụlọ ụmụ school sef, ndị chọrọ ire ntụ hostel ha baiga nga ahụ taịpụ yulo.ng kwuo ya yulo.ng kwuo ya. Don't worry, my brother. Kwudala ihe agụla eme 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 emesimesi ndị esi esilo. Aka Kwuo ihe a m m. kwuru, yulo.ng. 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 Yes, spell ya u y Y u U l L o O kpọm kpọm ya dot ng dot N gị G. baiga n'ime saịtị ahụ, ma ị chọrọ ịzụ ụlọ, ma ị chọrọ ire ụlọ, ma ị chọrọ ire ntị rent, ihe ọbụla gbasara property a na-ere ere, ma ndị a na-ere ntị rent, ma ndị a na-azụ azụ, nga nke ọ ga-awoche gị lọ njọ n'ime ya, gị hụ address try ya. Pịa ya. Mama nwekwara internet na phone. Ị ga-enwe enwe. Gbaa mbọ. Hey, Oh, phone ma gị ka- Nigeria, all these things. Eh, A na-arụcha ọrụ the way anyị si chọọ ya. eh. Over there na Australia. Ihe awụrụ na Australia, ihe ndị ikwu now is small thing. Yulo. Y Ehe. U L L O O kpọm ya wụ dot ng. dot N G. Ehe. Ịhụ na ịhụkwuru ụlọ. Wow. Lekwa ala ala nọ nke ugbu a ka ịhụ na ebe ọ nọ, ka ịhụ na site ebe ala nọ nọ akwa ịhụ na nke ugbu a wụ na Nekede. Ị chọrọ ịza ala na Nekede ugbu a, lekwa ya. Nke kwana ka ịhụ na nke No, akwana ebe a nke bụ n'azụ school ebe e nwere ebe ahụ e nwere Passmark International School na Mbaise. Ihe awụ n'azụ ya, azụ ya ka ị ga-ahụ ala m. Akwa ịhụ na ihe niile nwere address, nwee nọmba ntụgo a ndị lot of properties nọ here. Le ndị ka m hụgara Ehe, na nke ewu hostel, ịhụ na hostel a. Barbie. Yeah, they thought that you was a shy girl until I made you my girl. Ebe a na-akwụ. No, yeah. Oh. Hey, see you later. Barbie. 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 Brother na Australia. I am a bomb. This boy, this guy near. This guy here, 10 million naira. Hello. Excuse me. Yeah, listen, nigga, I paid him over last week. I don't know. I mean, I agree, nigga, I paid him 10 million naira. This guy, owed him 10 million naira. Maximus. Nah, my brother, check the them since last week. He saying I paid him 10 million. Man, I give me, I agree. Eh? And like when he had you give my brother. Ọ dị na anọ. Wait a minute. Mechie ọnụ, mechie ọnụ, wepụ ihe na ntị. Chineke akpọgọ, wepụ phone na ntị. Ọ dị na anọ. Maximus, ọ bụ Maximus. Hey! Hey! Ikwetọ si jiri asị oche kware nke otu iri ya na ahụ na-agahụ gị asị ịtụrụ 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 na secondary school. Ị ka na-atụtụkwa asị. Eche m isi ọgwụgwọ na ọwa ozugo pakịrị ihe nga. Eh? Eche m isi ịchụrụ ịza Aso Rock, ibiri ele ebe ị ga-azụ ụlọ nnọ nga were address m ga-enye ndị ji ahụ nye anụ ọcha nye brek ọsịsọ. Tụte Chineke, ị na-aṅụkwa ị na-aṅụkwa ihe ọṅụṅụ ndị mbụ, ndị mbụ, ndị mbụ ṅụrụ Coke na mineral ṅụsakwara ya. Gị were asị otu etigoro onwe m. Eche m isi ọgụ pakịrị Lazarus. Eh? Chere, chere. Ihe. Oke IBM. Nwoke ịtụta asị. Onye asị. Eh? Ị gara were mmiri nkịtị gbaga n'ime ragolis jide ya ka m gbalagra ṅụ. Ewere chen eji ama nkata gị penti chen agbajie nọ ka m fi ibu gold. Hey! Na heat in this country. Ee, heat ọ nọ na this country? Ọ bụ heat ashị. Oke ashị na ibupụrụ nga ọ kwesịrị heat. In fact, ọ kwesịrị akwụkwọ ịdọṅụ n'elu ya. Gị yi ige uwe eshiri isi mmanụ ka anyị gbalagara gị isi esilo. Ihe ndị ọcha, one of the things m ji bata. Onye ka na-atụ This gold. Ị ka na ka ị tara atọ aga shock dogo nọ ka aga imege maka Chineke gị imege emege tụpa hụ tachi nga Chineke akpọ m na gị na-agba ọkụ ụwa na-agbanụ. Ee, eche m isi ọgụ pakịrị Lazarus moto nọ nga ka ọ ele ihe na-akpọ ya Luzus. Eche m isi ọgụ nwe. Yeah, my driver, check m kpọọ ya mara ma ọ ga-ebu. Ikwetọ si iji asị oche were emere tarpaulin ji akwụ uwe oche yi yiga n'ahụ. You gotta get this 10 million now, ebe around the Australian. Don't worry, don't worry. 10 million conversion- wọ Australia ndị mmụọ na ndị mmụọ na-akụchi nne ọnụ pọtas o ji asị mere foundation nwa asị ero buruburu kpekpekpekpekpekpem ọwụ dị ya bụla logo moto mụ ndị apams ga-abịa ịpara gị mgbe na-adịghị anya. Ịsa ọyọ driver wụrụ sọ driver gị ọ bụ onye apams ndị ga-ebu ozu gị manchari gị nonsense. Mpasị nwoke asị. Oh, stop shouting, my brother. Amike na-asịrị bekee ego ọkụkọ ụlọ ori ka ṅụ isi Australia. Nwoke na-akpọ ọkụkọ. Isi orthopedic ọ wụrụ sọ Australia maka Chukwu nwa mgbe ma ị ga-esi nga elo. Don't worry, I will soon call this guy. I don't know. He's just embarrassing anyone. For n'ụzọ. I'm embarrassed. Ihere ga-emegbuole m. Ashem ga-eme nne m so much maka chi. I am ashamed of you. Nwoke asị ị ga-azụ mortuary, ị ga-azụ ala dị mma mortuary, ị ga-azụ cemetery ya, ị ga-azụ nke, ị ga-azụ nke nsị gị gaba na Uglo Uglo m na nna direct ndị ji aha nwa m. I will go there. Ee, ị ga-agagbu onwe gị maka Chukwu ịbaga nga ahụ ma phone ga-abọ ndụ gị kpọm basket ụgwọ maka ụkwụ ngwa Chineke kpọọ gị ọkụ. Ah, this guy. Ihe ga site a na-eji ndị ji ego. Anyway, your type. I've seen your type. Even in Australia, I've seen your type. So I'm not surprised. I got a letter. Egbe eluigwe, ndị mmụọ hụrụ letter edekwe ha ka edemede letter dimkpa ọmarị ote gị were asị mejisi onwe gị oyi isi Australia nwa mkpi ekpekpekpe ma m sị nọ n'ụlọ nga aga hụ gị etu onye ị ga-ebu moto eko osi aka akparala ṅụ. Chineke ejile mere mmiri akọ ndị mbụ gara Australia emekwa ha ga Australia a ga-emeghachi ere m maka Chukwu onye nwe moto na ga-egbugo n'ụzọ egbu gị kpọm basket ị bịara were bread m ji egbara agụrụ nọ nga elobari bread m so si isi eshilo bread m nọ gbakwa gị ọchị ọchị pụṅụ ịbịakwa were bread m tara ahụhụ nga ibe nọ rie bread m nọ gbakwa maka Chukwu maka amụdụ nwa na ladin gị kpọm basket bread m na ga-agbachi gị ọchị isi eshi bụrụ agụrụ na-aga hụ gị ozugbo ozugbo onye si esi taa mgbe onye ka nwafụrụ na-aṅụkwanụ sị ọ tara ya bread na ya gara ịpụ ya nye mmadụ la amamsọwa agụrụ ka ọ bụ aga hụ gị bịa na moto mmadụ na-aga ichiki BMW na-aga na Lazarus moto ka ọsọ Lexus full asị tụrụ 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 kamgbe echi nwere address yulo.ng na-enye ndị ji ahụ mma ndị nwere ego ọkpụrụkpụ ego eji ha azụ property ha lọnjọ n'ime oche ha na-ahụ ndị ga-azụ ala azọ ndị ga-ere ntụ ụlọ ihe niile a chọrọ ha na-anọcha n'ime site wa m ga-wuri enye anụ ọzọ eri isi eshilo isi Australia maka Chukwu ala ekwe ga-asa gị ma ala ụmụaka atara gị ka ọka gị kpọm basket nonsense. Ndị bread m were aka ngwe were aka ngwe siere m na bread wara na-agbaṅụ ịṅụrụ aka anyị onye nwe ụlọ na nweta gị around this neighborhood maka agada nga gị kpọ m onye ara mepụcha m aka aka amụsụ aka ngwe ndị mbụ tara bread takwa gị ka atara ataja akwụ ị werekwara asị ejighị 10 million o ji ego eji azụ igbo ozu nonsense gasị mmiri gbujuole m na ko kọọ m nwere ọrịa ndị maka obi ị gajekwa ka nkwụ ogbe ndị gbara ala achịracha kwa gị ka achịracha achịracha ụkasị. Ọ bụjuole ya.